Di ya n'anya abịakwa. Kagịrị tụwa isi. Osu na Kagịrị tụwa adụ isi. mbụ mmụọ. Kagịrị tụwa Onye isi. na-egbu nkwụ. Kagịrị Onye tụwa mmiri isi. aka. Kagịrị tụwa isi. Kagịrị tụwa isi. Ọ na-eme nwamba ejeghị na n'igwudu. Ihe niile na-eselitela. Ọdụka okolo anụ anọrọ yo. Ihe niile na-eselitela. Ndị ukwu na-abịa ike n'orimiri. Ihe niile na-eselitela. Awanite azụ ka nri ka ọ ya ejipụ. Ihe niile na-eselitela. Ụkwụ na-eje walawala. Ihe niile na-eselitela. Anya na-aga awa m n'ọfụlugo. Ihe niile na-eselitela. Nwokenye nọ n'ụlọ egwu amụọ n'ọbụ. Ihe niile na-eselitela. Okwu ị na-asọ anya onye dị ya ekwu. Ihe niile na-eselitela. Ndị gburu wulite n'ọsọ bụ akasị. Ihe niile na-eselitela. Rie m dala onunu na egwu emebe na. Ihe niile na-eselitela. Ọchụ nkụta ma na-ekwuchi ụta. Ihe niile na-eselitela. Na dibịa gwọrọ ọzọ ọzọ gburu dibịa. Ihe niile na-eselitela. Ọkụkọ tụjụ anụ onu eṅụrụ ya. Ihe niile na-eselitela. Nwata dọla gbara ya na ife mewe. Ihe niile na-eselitela. Anyị agwa ochi ntị na agha esu na. Ihe niile na-eselitela. Isi kote ebu n'ọhịa gbe. Ihe niile na-eselitela. Esu mara ife tụwọ n'ugbo. Ihe niile na-eselitela. Oke agbanaghị ọdụ ele ya ọkụ. Ihe niile na-eselitela. Ụba na-achọba ọnwa obere ugo n'ọnụ. Ihe niile na-eselitela. Ọkụkọ ọcha ziri onwe ya egbe. Ihe niile na-eselitela. Aka nri isi ọnụ. Ihe niile na-eselitela. Isi baba n'ọhịa nụ. Ihe niile na-eselitela. Mbọsị niile bụ mbọsị onye ori. Ihe niile na-eselitela. Bana ofuke bụ mbọsị onye mụ ife. Ihe niile na-eselitela. Onye na-asị makwọ ndị anyị wụ. Ihe niile na-eselitela. Nke kwelu ndụ n'ụkpaka. Ihe niile na-eselitela. Nke siri na mbe anyị efe ọsa ya kpọọ. Ihe niile na-eselitela. Akụ m nọ n'orimiri abalatụ mba. Ihe niile na-eselitela. Mgbadagbọ na mgbadagbọ na. Ihe niile na-eselitela. Pụtalụ na ezigbo dinta nọrọ dị nso. Ihe niile na-eselitela. Bakashiwo mmiri nyiri enyi. Ihe niile na-eselitela. Iyi riri ụgbana n'ọka nkụ. Ihe niile na-eselitela. Ọ bụ osisi kwalụ nwada. Ihe niile na-eselitela. A na-enwe ite ọgbọnyụ ọkụ. Ihe niile na-eselitela. Elulu bịa n'ọfịa mgbada wala ọsọ. Ihe niile na-eselitela. Agwọla ihe enu ngwere adaba enu. Ihe niile na-eselitela. Ite bata ọba egwu atụba ji. Ihe niile na-eselitela. Oke ikpo chụsasịla anụ n'ọfịa. Ihe niile na-eselitela. Ndị sila anụ edo lara ụbụla. Ihe niile na-eselitela. N'ụlọ bịarube ndụ na anọrọba ọnwụ. Ihe niile na-eselitela. Ma ndị si baka si sela aka n'ụlọ. Ihe niile na-eselitela. Unu bụ ndị adịsa achụ efi. Ihe niile na-eselitela. Ndị chọrọ ife ọma na na. Ihe niile na-eselitela. Fụkwa ife ọma tibe ya ọgbagara. Ihe niile na-eselitela. Ndị edemede ma ndị okwuchukwu. Ihe niile na-eselitela. Unu chọọ ka anyị chiga n'afụfụ. Ihe niile na-eselitela. Ndị akpọ na-abịa chebe obodo a. Ihe niile na-eselitela. Ọ na-abịa idunye oke chekwaba azụ. Ihe niile na-eselitela. Ma ndị uwe ojii ma ndị uwe ọcha. Ihe niile na-eselitela. Ụfọdụ ndị na-azụcha ndị orikwu. Ihe niile na-eselitela. Maka ndị na-akpọ mba dị n'uju ọnụ. Ihe niile na-eselitela. Tiri ndị na-etu mba ekwu adawo. Ihe niile na-eselitela. Ama na nwanne nwe abụrụ na-edi. Ihe niile na-eselitela. Onye alụ jizi aza nwa nke mmadụ. Ihe niile na-eselitela. Nwadị ya na-asị na-eke ghọrọkwa ubi. Ihe niile na-eselitela. Ebe ya ife a na-eme ubi. Ihe niile na-eselitela. N'ọgọdọ kaba nke ọkwụbi yọrọ iyọ. Ihe niile na-eselitela. Ata na ihe agwụ amụma oke oke. Ihe niile na-eselitela. Obodo a na-aghọ naanị ịkpa. Ihe niile na-eselitela. Na-eweruga ndị ahụ ekerie n'aka. Ihe niile na-eselitela. Esokwu ebe nwere ndị nkụgụ. Ihe niile na-eselitela. Ọ dịrọ njọ na enwere ndị nkụzi. Ihe niile na-eselitela. Okwu erighị izu na ahịa ebi. Ihe niile na-eselitela. Na ọ bụ osisi chọrọ ndo pụrụ n'ajọ ọfịa. Ihe niile na-eselitela. O dere mere obodo tọkwa ụtọ. Ihe niile na-eselitela. Ọchịla ọfụma ya chi ọzọ. Ihe niile na-eselitela. Igboloko ọkpa n'ịkwa na. Ihe niile na-eselitela. Etielu ga-abịa n'ihi agba. Ihe niile na-eselitela. Egwu egwu n'ite ọkiri ekwelu ya. Ihe niile na-eselitela. Ọbịa ka eji aja n'onye ọchịchị. Ihe niile na-eselitela. Ife ọganiru adị na n'ime. Ihe niile na-eselitela. Ọ na-enwe ndị ụfụ obi na ndị nkwutọ. Ihe niile na-eselitela. Ndị asịrị nrịkọ mgbalụsi mmiri. Ihe niile na-eselitela. Ndị atụọ n'iru agọrọ n'azụ. Ihe niile na-eselitela. Sisi ọ bịala onye ọnụ ọ bụrụ ụjọ. Ihe niile na-eselitela. Egeji na ndị nna dị ntị n'onu. Ihe niile na-eselitela. Ọnụ nwoke na-ekwukwa onu. Ihe niile na-eselitela. Ọnụ nwaanyị na-ekwurugo. Ihe niile na-eselitela. Ọ bịara kpanye ego ọkazi enwe n'ọnụ. Ihe niile na-eselitela. Ọ kpakọta nya ata n'ọnụ ya. Ihe niile na-eselitela. Onye sịla na adụ na mma. Ihe niile na-eselitela. Ọ naghị edo edo awụrụ n'azụ ya. Ihe niile na-eselitela. Na